Ọkwa ewepụta ike n'obodo. Obodo ajụrụ oyi. Kwenu ife ka nkụ. Ife ka nkụ nọ ya emo. Ife ka nkụ. Ife ka nkụ nọ ya emo. Ife ama ama. Ife ama ama nọ ya emo. Adododododo nwa m. Adododododo nwa m. Adụkwude egbude egbe. Ude egbe mụ ya bụ udo. Na-asụlụ egwu asụ dị mma na-ekwelu m ekwe ma nke melụ ngụpụta kacha ụtọ. Gbawarụ m oji. Ya bụ ugwu siri ike rinne. Gbawarụ m oji. Mana ọ bụzi nka ka eji alị ya. Gbawarụ m oji. Mbekwu gara malụbido malụbido. Gbawarụ m oji. Asị na ọharakata ka ọ na-agazi. Gbawarụ m oji. Onye ụwa enwe enyi ọma o. Gbawarụ m oji. Onye amụma ara dịle na na-amụrịa. Gbawarụ m oji. Ya na nkịta ọfịa bụ nwanne. Gbawarụ m oji. Anụ ufe bụ udene ka ọ na-azakwu. Gbawarụ m oji. Mana aja ara wa nkenu. Gbawarụ m oji. Ụzụ afịa igbu udene na ọbụkwọ ntụ. Gbawarụ m oji. Ịda mbabi na-agachi azụ. Gbawarụ m oji. Ọganiru arọ maka onye nkolopu obi. Gbawarụ m oji. Onye garabada bụ onye ruru abụọ. Gbawarụ m oji. Ezulezu ememe alụrụ alụ ebe nchukwa. Gbawarụ m oji. O ji ọnụ egbu ọjị saa. Gbawarụ m oji. Akpachala ekwu ọ gafela ọdụdụ oke. Gbawarụ m oji. Ọfụrụ dike aka gị ife ọkarụ. Gbawarụ m oji. Onye umengwụ apụta ọkụkọ mkpụrụ akwụ. Gbawarụ m oji. Bụ onye ya si n'ogwu maka na doji. Gbawarụ m oji. Ebe ama n'ife afụ na ọchagharụkwa. Gbawarụ m O oji. jiri ọnụ lechaa o were ilesalụ. Gbawarụ m oji. Okwu na-efifie were abalị megharịkwa. Gbawarụ m oji. Ọnụ efu na-alụ nọ n'aja igbugbu. Gbawarụ m oji. Ma ikuku bịa ọtụnye ụlọ n'ogbo mmiri. Gbawarụ m oji. Ụchụgbakwọ ndụ ji egwu ji abalị agba. Gbawarụ m oji. Anasokwo ndụ oji egwu eti mmanwụ. Gbawarụ m oji. Mgbe mgbe ngana ngana. Gbawarụ m oji. Mgbugbe mgbugbe gbugbe gburu ọbịa. Gbawarụ m Mana oji. enwere ajọ mmụọ o ji isi anya ọkụ. Gbawarụ m oji. Azụ anụ ka o buru igu ntị echie. Gbawarụ m oji. Isi na-egbu ogidi ọwa nkụtara akpụ. Gbawarụ m oji. Chọọ nwoke na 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 nwoke du n'obi. Gbawarụ m oji. Ebunukwuru na nwoke na-eri n'ude. Gbawarụ m oji. Akakata akpọ ọkwụrụ ka eji ama dike. Gbawarụ m oji. Ọdụ ka mkpu medọ na ibele mmiri. Gbawarụ m oji. Ebili tụcha na arụ mkpu ma ozuru ike. Gbawarụ m oji. Ọkpọchi ntị ka ejiri kee. Gbawarụ m oji. Na ntachi obi ịnyịnya ibu ji aga n'ugwu. Gbawarụ m oji. Ụganida ka ọdabụrụ na ama abụba. Gbawarụ m Mmiri oji. sokozu arụ mmiri ogugu jajalala. Gbawarụ m oji. Ọkụ na-agbụ itoolugo. Gbawarụ m oji. Olokpọbezi n'azụ. Gbawarụ m oji. Kama na ọ na-edebekwa iwu obodo. Gbawarụ m oji. Okwu na ụka ghara ịgakọ ife obu n'isi. Gbawarụ m oji. Agụ ọrụ n'ogbe gota na macha ọrụ. Gbawarụ m oji. Ore jere ife ọzọ sotu ife o ji bi ụwa. Gbawarụ m oji. Agụụ kata bunye ya ụwa niile. Gbawarụ m oji. Anya atọ nwa nduru na akpa akịdị. Gbawarụ m oji. Ajọ na-achụ ụlọ akara aka n'ezi. Gbawarụ m oji. Osi na nkwụ dapụ jebe n'ọjị kenu. Gbawarụ Osi m oji. nwegbu na ọgbakọrịcha anya bụ agụ ya egbu ya. Gbawarụ m oji. Ma ọrịa gbuo ozu ya na ya were naba. Gbawarụ m oji. Na ya ghọta ọ na-edo n'enu. Gbawarụ m oji. Atụ ndị ife na njuju ara ajụta ife. Gbawarụ m oji. Ebe ama na-ara ekpu afọ ime aka. Gbawarụ m Asị oji. na-egbo kata ide ọkwapụ mgbo n'ụwa. Gbawarụ m oji. Ka apịachalụ ya ilo na ọya bara anyị. Gachalụ ya ilo. Ebe o si bi ụwa dị enu. Gachalụ Si ya ilo. egbozi na nwa egbunu ọsọ ka o ji arị ugwu. Gachalụ ya Si ilo. ekwe na ome nke abụla alịrị naba mmụọ. Gachalụ ya ilo. Ibe dị iche du n'iru enwe na onogbo. Gachalụ ya ilo. Atụrụ dalụ onu n'ọwụ dị a na-akụgharịa. Gachalụ ya ilo. Ọkụkọ ji ya ejikwa na akwa ọcha. Gachalụ ya ilo. Anụ ọfịa ya ba anụ ụlọ n'olu. Gachalụ ya ilo. Akwa ọkụkọ dọ na nkata. Gachalụ ya ilo. Ama nke nwoke na nwunye. Gachalụ ya ilo. A na-ama ngwọrọ n'ụgbọ. Bịajalụ ilo. Ama afọ ya ma ụzọ n'iru. Bịajalụ ilo. Onyinye amala dị n'iche n'iche. Bịajalụ ilo. Nye nwa ngwugwu onye ukwu bụrụ bịara. Bịajalụ ilo. Wo na-eme agwọ ọgbata obi nye eke. Bịajalụ ilo. Onye kara obi azabakwa ọnụ nwụọna. Bịajalụ ilo. Ndị ajụjụ a na-abịazie n'uju ewi. Bịajalụ ilo. Nkodo na mbe ga-ebelu mba nnenu. Bịajalụ ilo. Ọmụmatụ bemekodumegwu Ojukwu ike mba nnewi dịka ugwu agbụdogbu enyi tara gwụsịa. Bịajalụ ilo. Legharị ibe anya n'iyi ama ha. Bịajalụ ilo. Site n'iji ọkpa na okwu ọnụ na omume. Bịajalụ ilo. Ọ bụrụgodo nwata ka ọ bụ Bịajalụ ka ilo. alụsịara n'aka na abọ ka eji ebu ya. Bịajalụ ilo. Ma abọ na ya zi ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Esese bụ aka na-arụ. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Dibụ na nabata ọbịarubeghị. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Igwe bekee mara onye na-etu gị afa. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Gụwa ofe ka mara ọchị nkịta. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Ebe na-alịrị akpọ n'obodo ikpe. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Ike ọbụla ọjị ugo balụ na nkata ọjị. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Ị na-eche gụwa oke apụrụ mụọ nkakwụ. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Ụzụ na-eruru igwe ọgba ofe kegarị. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Ife ntị na-ata gwugo ya ezu ike. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Mmiri dị omimi ji nwayọ elu n'igwe. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Ụdọ ọrụ eji onye bịara ụwa nnukwu ozi. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ Ozi ilo. ọ bịara usi n'izu agbalụ na ọra mmụọ. Bịajalụ ilo. Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Kantụ nnụ arọ ife ọ bịara ya emezu. Bịajalụ ilo. Ah, Ebe o siri dị eteka. Bịajalụ ilo. Na use na manage o. Slime. Akwụkwọ dị so n'ife a na-eme. Wife. Igwe igwe n'iru m o. Ebe ka ịbịa ebe ka ịgbụle ka ịgbụlite mmiri na ị na.